Obunanka of Nanka, Igwe Okuloka, Igwe nwe swag, Igwe nwe swag, Ugwu mi Columbia, Igwe ofu onye na-asụ na-abịala, Igwe of Nanka. Ife kwuru ka a na-eme, otu a ka ọ dị. Igwe Nanka jide ebube, Igwe Nanka jide ebube. Ya kpọtụba, ọ na-ahatụ Igwe. Ọ na-ada jinji ma na-adakwazi womwom na mpaghara mba ụwa niile dị iche iche banyere nnukwu mmemme erim ji ọhụrụ nke ndị Igbo na-eme kwa afọ ọbụla. Ya nwa bụ nnukwu mmemme erim ji ọhụrụ bụ njirimara ndị Igbo. Ọ na-abụkarị n'afọ ọnwa asatọ nke afọ ọbụla. Ndị Igbo na-eme mmemme a iji wee nye Chukwu ekene maka nnukwu ihe nrite nke ha kọtara n'ugbo ọbụla. N'ihe onyonyo nke ị na-ekiri ugbu a, ogbu onye akpa ntị nke ndị Brothers at Newspaper ga-egosipụta ụnụ ka ya nwa bụ nnukwu oriri ji nke ndị Nanka bi na mba ofesi United Kingdom siri wee hazie nkefa. Ha kwadoro oriri ji nke ha n'ụzọ pụrụ iche maka na ha kpọkọtara ọtụtụ ndị mmadụ dị iche iche si na mpaghara United Kingdom wee bịa nọnyere ha na ya nnukwu mmemme oriri ji nke ha mere. Ha gbakwara mbọ dị iche hụ na ha kọtara igwe na-achị obodo ha bụ Nanka, ya bụ Igwe Godwin Eze-Ilo Obunanka of Nanka. O were si n'obodo Nigeria wee wuchie n'obodo United Kingdom were aka ya ma kpọwala ha ya nwa bụ ji. Ngwa kirizie ka ya nwa bụ nnukwu mmemme si were gaa. Obunanka of Nanka, Igwe Obunanka of Nanka. Ị na-epụzi anya ị ga-ahụ nnukwute Igwe Obunanka of Nanka, Igwe nwe swag n'ọnụ ndị iti, Igwe Okuloka, Igwe nwe swag, Igwe nwe swag, ụmụ Nanka dị iche iche na-edubata ya. Ofu onye na-asụ na-abịala, Igwe of Nanka. Ife kwuru ka a na-eme, otu a ka ọ dị. Igwe Nanka jide ebube, Igwe Nanka jide ebube. Onye ọbụla nke bịara mmemme iri ji solokwa wee nọdụ ala. Onye na-achị ndị Nanka nke bi na mba United Kingdom, Chief Ọzọ Oliver Chebuka Nwachimeleze werekwara omume ha were kene Igwe na ndị ọbụla bịara mmemme ahụ. N'ịmalitezi mmemme ahụ n'uju ya, ndị Nanka wele ya bụ mmemme wee hanye n'aka Chukwu site na nwa afọ ha Very Reverend Fada Basiru Chukwudi Ezeke, onye ji Fada Ojichukwu bụ onye mere ekpere mmalite ya mabụ iri ji. Igwe bless the NPU president and his executives. Bless the organizers of this occasion, so that at the end, all of us will be happy and will rejoice, and the glory and praise will be yours, and the joy will be ours. We ask this through Christ our Lord. May Almighty God bless all of you, please, fathers. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Dike kwụsị were nke Siza nye Siza, were nke Chukwu nye Chukwu. N'otu aka ahụ, ndị Nanka butere ọjị dị iche iche, ọjị Igbo wee hanye n'aka Igwe Obunanka of Nanka, maka na ọ bụ nwaanyị na-eke ogiri ma ijiji anya kpọrọ, ka o were gaa ọfọ ma waa ọjị wanyere ndị ichie. Ngwa ngwa dachara ya nwawe ya, Igwe Obunanka of Nanka, Igwe Okuloka malitere gọrọ ọfọ ma waa ya nwawa ọjị.
obere ibe ka ọ nwere ibe niile etelekọ ọ ga-etelekọ gbuo na ụmụnne m ise ndị niile na-agbado ụzọ dadụghọ mma Chineke akpọpụtakwara m anyị niile soro gbadoga Chukwu anyị na-ayọ gị na-ekelesi gị ike n'ime ọma ka anyị na-ayọ na anana nke udide agamniru ka anyị na-ayọ na nke udide na nwoke amụrụ na anana nke udide ya bịa ogologo ndụ ise amụrụ na nke udide ya bịa ogologo ndụ ise ma okoro ma ọta nkụ ma ọchịghị unu ya bịa ogologo ndụ ụmụnne ego oyibo agaghị otu oyi ezu unu ọtụka ndụ udo obi ji ede na-akwụ ụlọ unu n'ofu n'ofu ise aga ijitere ọbụ ji edetara unu ijite ndụ n'ime unu chọrọ ụgwọ unu niile ji enwetata ya ụmụnne m ise ọta aga m n'iru ka unu ya na-enweta ụmụnne m aka ọma ọbụrịba dị m anụmoko si abịawa ya ji ebe ọ nọ bịawa ọgwanụ mmụọ kama ụba na-abịa n'ugboro ụba na-anụ ebe ọbụba na-abịa aka ọma enugwu omere isi nkwọ si abịawanụ ọgwụrụ ụbọchị akara akalugwu aka ọma ibite ọgba obubu ọdụm eze nwanne igwe nwere ihe ọyị ụmụ ebe ka ị na-eme maka achụ ajabe ndụ mmụọ abụghị udere ịma na ihe na-ebe ndụ mmụọ ụmụnne m Chukwu okike ayọ nna yogo ma ọmụmụ ndị nwere akwụkwọ ma ọmụmụ ndị enweghị akwụkwọ Chineke debe ncha akwụkwọ ise ụmụmụ ndị kọtara ego ma ndị atọtaba ego Chineke nyebe ego ise ndị amụtaba enwe Chineke nyebe nwa ise Chineke nyebe ụmụ ọ kụchara okwu niile ma okwu Chukwu okwu niile nkịtị nkịtị ka onye na-aga ise o mere ibe niile o mewu Chukwu okike na-aja ka o ji ada Chukwu onye ha mete ikwu ya ndị be azụ na okwu te nwere onye ọ na-eche ọkweche unu na mmanya na mma ma ekwe ọkweche unu na nke ọtagwụgwọ gwa ya mmiri azụ na agadi nwaanyị bụrụ na ahụ kwụtara ejede ogwe o ji agbabe ndị mmụọ ka ọ na-ahụ ugbu a bụzi oge ya nwawo nnukwu mmemme nke ejiri gbakọọ ebe a n'ụbọchị taa malitere ya bụ ịwa ya ji igwe Nanka Godwin Ezigbo malitere waa ji wee wapụrụ ndị ichie na ndị ala na nka o wee bụrụ na ọ bụ ihe kwuru ka a na-eme everybody na-eri isi ọ na-abịa were isi Enugu na-eri isi ọ bịa were isi Ifite na-eri isi ọ bịa were isi Amaka na-eri isi bịa were isi ụmụnna na-eri isi bịa were isi ụba na-eri isi bịa were isi eti na-eri isi ọ bịa were isi igwe ọgwụ obodo igwe ka anyị na mkpọ ndụ na-eri etiti kpọọ ndị ụbọchị na-anọ abịa na-anọdụ n'ala Igbo si na eji enyebeta ike abụ ndị etiti maka ha akwụkwọ na-atụ ite echiri n'ọkụ nso nwa abịa onye sụrụ nke ya ọnaba ọya ihe ka anyị na-eme n'ụbọchị taa dịka omenala anyị ji wee doo ndị etiti ewere etiti ụmụmụ kazịgakwanụ ndị na-eri isi na-ewu n'ụzọ ndị na-eri isi ya na isi ndị na-eri ọdụ ya na ọdụ Nanka ndị na-eri etiti ya na etiti ọgwanụ nke igwe Nanka gawa n'ilu ụrụ na abụchi anyị na-awa biko gwa na-eri eri nri rikọ igwe ọdụkọ ọga na-aga igwe gawa n'ilu gawa n'ilu ụmụna nke ududo ụnụ mana igwe na-eji na Nanka awefuru m ụnụ ji ewefuere m ibe niile egbu mmadụ na chi ọ na-ewede egbu onye ha egbu ụnụ ụmụ dịka anyị maara na efu ifo ịmara na ya bụ ifo agaghị aga ọfụma
ebe ọ bụ na egburu anụ ọ bụ na ude na-abịa ha ịma na nnukwu ife mere ebe ndị mmụọ. Ọ gịnị ka ogbu onye akpa ntị na-ekwu maka ya? Oge olili nne ya bụ oriri na nkwari. Inezi anya ị ga-ahụ ebe ọnụ na-atọ ndị mmadụ ọchị maka na ndị na nka nke bi na mba United Kingdom kwadoro nke ike. Ofe ụtara, onugwu, ofe egusi, ji na ede, ụgba dị ya, atamanụ dị iche iche, ji na ụkpaka nakwa nri dị iche iche ka a shiri. Na ya nwa bụ mmemme enwekwaziri ihe nkiri nke dị iche iche ịbụ ụmụ ọma ndị na nka bi na mba United Kingdom kụkwara n'ikem n'ikem. Enwekwaziri nnukwute mmụọ mara mma dị iche iche nke si n'ọnụ ahụhụ ume ndị ọcha wee rịpụtasịa na ya nwa bụ mmemme. Igwe bụ na nke Ọfụnanka igwe ọkụlọka jikwa ohere ahụ wee kene ụmụ na nka bi na mba United Kingdom na mba fa na-agba na inyere aka na nka wee gwa ha ka ha jide ka ha ji maka na ihe dị otu a ga na-ewetakwa udo na ịhụnanya n'obodo na nka. Na nchịkọta ya nwa bụ mmemme ogbu onye akpa ntị jụkwaziri ọtụtụ ndị mmadụ ụmụ na nka ka obi dị ha gbasara ya nwa bụ mmemme. Ebe chairman MPU UK chairman anyị ekene gị Nwachimeleze, biko o kwere ka nghọta n'oge nwa bụ onye isi ndị UK and I feel ka mmemme elimji nke afọ a si wee gaa n'anya ya. Biko na-ajụzi gị ka obi gị dị ka ife ị nwere ikwu n'ụbọchị taa. Obi dị m aṅụrị ezigbo gị eziokwu gana mgbe ị kpọrọ ndị mmadụ ha bịa lie nri si na ha riri nri ṅụọ mmasị na ha ṅụrụ mmanya o nwere ihe ọzọ ịma na onye mere ihe ya dị happy. So I'm very happy that na ndị nka pụtara n'igwe. That is number one thing. And in Igwe, His Royal Highness Godwin Ezilo Obunanka na ọ tụrụ si na ụmụ ya na-eri ji n'oya and ọ bịakwanụ ka ọ na-abịa ndị nka ọnụ ụyọ na ebe ha nọ ha na-apụta. So obi dị m ezigbote aṅụrị ịfụ ya n'obodo a ekpere okpere anyị fact ngozi ya esi anyị nọ na ọnwa obere ibe. So anyị na-ekene everybody bịara ebe a obi dị m ezigbote aṅụrị. Thank you, Ebu Chairman. Dewo ogosini ị na-achịta afụkwu m na ndị na nka niile dị happy. Udo dịrị gị jide ka iji maka onye asị ya jide ka o ji ma na ife ọ na-eme dị mma. Dewo Nwachimeleze. Nnukwu mmadụ, biko ka anyị mata onye bụ. Aha mbụ Chipolisa Chinedu Ezeomogo na nka. Okay, Vice Chairman MPU UK. Ekene dịrị gị. Biko ke ka ụbọchị taata dị ka obi dị gị na mmemme nke emere? Obi dị m ọ dị m ụsọ more than Corina. Taa ka ndị UK and Ireland bịakọrọ together wee decide aka ma mee omenala ndị be anyị na-eme a na-akpọ ịwa ji and o wee bụrụ na Igwe na nka decided ịnọ with us wee mee dị mmemme. So Igwe na nka sikwa Nigeria wee bịa obodo a nọrịrị anyị wee wara anyị ji. So ọ ya bụ ife anyị gbakọrọ ebe a wee mee. Ndewo daalụ. Ndewo. Nnukwu mmadụ na nka Chifu Dojimba anyị ekene gị. Anyị emere ka anyị mata na oge nwa bụ ode akwụkwọ Secretary General ndị UK. Biko ke ka obi dị gị n'ihe mere n'ụbọchị taa? Bam, ife ọ bụ. Actually a wonderful event. Yeah. It's an age-long tradition. I think we are one of the blessed few of any community in UK that have experienced their king coming down to celebrate unity with his people in the United Kingdom. So it's a wonderful event. We are glad. We observe every traditional things and protocols to be observed. So we are happy with your moment. Thank you so much. Udo dịrị gị nnukwu nna anyị. Mmiri mara ugo na nka anyị ekene gị. Anyị fụrụ mgbe ị na-agba n'ụbọchị tata. Biko ke ka obi dị gị na mmemme mere tata? Sympathy the mayor.
My brother, Obi Wumso Polina. Obi atoka makana Nanka Iri-Ji. So yeni na imeleta atakala siri so Obi di Obi alo. Ndewo daalụ ezigbo mmadụ. Mmiri mara ugo Nanka. Fada anyị ekene gị. O kwere ka anyị ghọta na ọ gị nwa kpere ekpere mbido olinji nke ụbọchị tata. Biko kee ka obodo gị. Na mbụ ana m ekele Chineke na o nyere anyị ohere ekwu m nwere n'ụzọ pụrụ iche iso ndị ụmụnne anyị ndị bi na United Kingdom wee wuo ji nke ụbọchị taa. Ihe niile si wee gaa o gosi na asị na aka mere azụ ọgba nkụ. O gosi na akwadoro ihe ọfụma ọ dị nọ nke ọnwa nke mere na akwadokwa ịkpọbata ịkpọ igwe anyị gosi na Nanka wee bịa UK maka ya wawa nji so igosi na ihe ahụghị ya akwadoro mkpụrụ ụbọchị abụọ na egosi na ihe akwadoro ọfụma and asị ihe akwadoro ọfụma ihe mere nke ọma. Ndewo daalụ anyị kene gị nna anyị ukwu anyị ekene gị biko ka anyị matagodo onye bụ. Nwachi na-emere Nanka. Ndewo daalụ. Okay, biko ke ka obi dị gị n'ụbọchị tata? Ụbọchị taa maka ihe na-asị Chineke ọ bụ na a na-anọ ụwa ọsọ na mbịakwara ụwa ọzọ onye Nanka ka anyị ahụ ise na onweghị ebe ọ na ụmụ Nanka gbakọrọ ihe aṅụrị ka a na-enwe ihe ka anyị na-enwe ihe ya esi ụmụ Nanka ebe ọ na Nanka na ha ya ga ihe nwere nsogbu n'aka dị. So ndewo daalụ. Emekwu ka anyị mata na ọ gị nwa bụ chairman ndị Orumba North and South na obodo a. Ekene dịrị gị. Ndewo na mbọ ọnụ na-agba. Ichie Eze Kpakpando, former chairman MPU UK, anyị ekene gị. Biko nna anyị ukwu ke ka obi dị gị na mmemme nke e mere n'ụbọchị tata? Obi dị nwa aṅụrị because na Nanka emebe ka anyị si eme Nanka Iri-Ji and igwe be anyị na-ebe a nyedoro anyị ndị ụmụ aka na ntị wee na-eme ka igwe wee dịrị anyị na-ekele Chineke n'ụbọchị nke taa. Ndewo. Thank you very much. Udo dịrị gị nna anyị. Deme. Nnukwute ada Nanka ji eje mba. Mayor of Enfield. Mọmị anyị ekene gị. Mayor, ke ka ị mere? Thank you so much. Biko Mayor, ke ka obi dị gị na elimji nke ndị Nanka emere n'ụbọchị taa na London? Iwe eziokwu ọ fọrọ ndị kwuru okwu si na obi ebi Polina etu a ka ọ dị maka na ife mere tata kachakwa igwe be anyị Obi Nanka na Her Royal Highness oche eze mana abụ nọ n'ebe a n'ụwa na onwere ife karịa ya nọ mana a na-gwara ndị ma ndị frens m sa na igwe Nanka na ita a na-asị m ha na-eso ma na onwe some of my friends so bịa taa just ka ha bịa kwuo igwe na ha afụbụ gị mana ọ na-adị m obi na anyị ọzọ arapụ ya ịma na igwe anyị nwere swaga ife ọ bụ nnukwute ma ọ mee Mayor Thank you so much. Mayor of Enfield, ekene dịrị gị. Nwaanyị Nanka ji eje mba. Adreesị ndị Nanka ndewo daalụ. Nwaanyị ọma, anyị ekene gị. Biko ka anyị mata onye bụ. Osodieme ndewo daalụ. Biko ke ka obi dị gị n'ụbọchị tata?
Thank you very much. For Nanka obodo ọma, ndewo nwanyị ọma. Thank you very much. Ọdịbeze Nanka, agbara nwanyị Nanka jeje mba na London, ekene gị. Biko Ọdịbeze kee ka obi gị n'ụbọchị taata ndị Nanka Iri-Ji n'obodo London? And they were invited. Thank you so much. Ọdịbeze Nanka, ndewo daalụ. Igwe Obu Nanka of Nanka, Igwe ọkpụrụ ọkacha. Igwe, biko anyị na-ekene Chukwu otu isi wee bịa ịnọnyere ndị Nanka bi na UK na mmemme anyị mee taata. Biko Igwe, kee ka obi dị gị n'ife mee n'ụbọchị taa? Ụmụ niile n'otu bịabidoro isi esi mmiri ka Afrịka owozi isi Sri Lanka wee bịa London ịbịabụ ụmụ adịbụ udo na-aga n'etiti ụlọ bụ aṅụrị olu na-eme onye mụrụ mmanya onye na nwanne onye rie nri onye na nwanne were ego na-acha were ego nwụchukọ ọnụ ntebụl onwere aṅụrị ka nke a Igwe ifụ n'anya. Ekele na Chineke gọziere m ụmụ m niile. Ise. Igwe udo dịrị gị. Thank you very much Igwe. Chineke nke du gị wee bịa ga-edukwa gị nakwa na Nigeria n'udo na ọṅụ n'aha Jizọs. Thank you. Ugbu a depụtara anyị ihe i chere banyere ihe ndị a niile ị nụrụ n'ụbọchị taa, ma gbaa mbọ hụ na ị tụsara ozi a ka o lute mmadụ niile ntị. Udo dịrị unu. Nke ya na anyị ji ọnụ ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị